Igonye nwaanyị ude anụ arụ ya na ude ntutu isi, o tiecha yi. Ude na-ezue. Isi na ọ ga-eticha yi. Ude na-ezue. Ma agwaghị mba, mba ọ ga-ama? Mba. Mana agwa mba. Mba amalụ. Unu si na agwa mba. Mba amalụ. Ebe ogu ji ọkalie ogu. Ọfọ jee. Unu si. Ọfọ jee. Obi na Ada, kedu nke ka? N'ụmụ anụmanụ, adaka. Ehe. Mana abịa na mmadụ, obi ka. Onye ọbụla unu fụ nwee nnukwute ọnụ ga-ezuru ọha, mana unu na o si na agbụrụ ndị a na-akpọ Ọnụ ọha. Unu si na o si na agbụrụ ndị a na-akpọ Ọnụ ọha. Obi ebe a na-edebe mma ka a na-akpọ gịnị, Emmanuel? Obi mma. Onye amaghị agba bọọlụ, asị na ọ na-agba gịnị nke m? Owo. Ị sị na ọ na-agba gịnị nke m? Owo. N'ezie, Patience ka. Ọzọkwọ. Onye afịa bụ Eke, ọ na-ele ọkụkọ, a na-akpụ ya gịnị? Eke ọkụkọ. Unu si na a na-akpụ ya gịnị? Eke ọkụkọ. Oge ọ nwụrụ anwụ, akwa nwunye ya na-ebe bụ? Ọnwụrụ adịmo, ọnwụrụ adịmo. Unu si na akwa nwunye ọnwụrụ a na-ebe bụ? Ọkwụ na-afụgo onye nkụzi a. Ikwu na ibe, kedu nke ka? Ikwu ka. Kedu ka unu si malụ? Onye nkụzi, jee jụọ ndị be ikwu ka. Ajọ ọya na ọnwụ, kedu nke ka njọ? Ọnwụ ka njọ. Kedu ka unu si maa na ọnwụ ka njọ? Unu anwụbugo mbụ? Onye nkụzi, agbaghọ gị ya amahọ. Chukwu adịghị ụna, mana enwelụ. Ụna Chukwu. Unu si na enwelụ. Ụna Chukwu. Ebe ụmụ nwaanyị na-eyi asoebi, ụmụ nwoke ọ na-eyi gịnị? Achebe. Unu si na ụmụ nwoke na-eyi gịnị? Achebe. Enwere akwụ Ojukwu ma nwee Ọdịnegwu.